Let's recap what we learned in our previous video before we start. Ka anyị kwugharịa ihe ndị anyị mụrụ na video gara aga tupu anyị ebido. English alphabets are called mkpụrụedemede Igbo or Abidii Igbo. English alphabets are called mkpụrụedemede Igbo ma ọ bụ Abidii Igbo. Mkpụrụedemede Igbo dị 36. Anyị sị na mkpụrụedemede Igbo dị 36. Let's write and learn the 36 Igbo alphabets. Ka anyị dee ma mụzie mkpụrụedemede Igbo 36 ndị a. Ka anyị dee ma mụzie mkpụrụedemede Igbo 36 ndị a. A, B, Ch, D, E, F, G, B, W, Gwe, H, I, A, J, K, B, Kwe, Le, Me, Ni, Nye, Nwe, Nyi, O, P, R, C, Sh, T, U, O, V, W, Y, Z. Otu a ka esi akpọpụta Abidii Igbo ndị a. We will stop here for this video. Ensure to practice what we have learned. Anyị ga-akwụsị ebe a na video nke a. Gbaa mbọ ka ịgụgharịa ihe ndị anyị mụgoro. Na video na-abịanụ, anyị ga-ekwezi Abidii ndị a na ukwe ụzọ abụọ. Like, comment, share and subscribe to my channel. Biko nye m like, comment, kesaa video a ma nyekwazie ọwa m ndebanye aha. Ka ifo gị na next video. See you in the next video. Bye.